Ndewonu ndị Igbo anyị, mmanụ, kedu ka unu dị? Kedu ka unu mere? Olee otu unu dị? Unu ọsaala chi? Unu ọbọkwala chi taa? Kedu ka unu mere? Daalụ no, mmanụ, ndewonu. Biko, aha m bụ Iheeda, abụ m nwa afọ Igbo. Ọ na-anụ m ọkụ n'obi otu m ga-esi mee ka ndị ebe anyị mata ihe gbasara ahụ mmadụ na ihe na-eme n'ahụ mmadụ dị iche iche, ihe na-arịagasị mmadụ, otu a ga-esi gbochie ya na otu a ga-esi ihe aka ka ọ pụọ. Ọ bụgodere na ọ dị n'ahụ onye ahụ, otu a ga-esi na-eme ka ọ hapụ ịdụ njọ na-agawanye. Ọ na-anụ m ọkụ n'obi nke ukwuu. So m wee sị, olekwana otu m ga-esi gbasa ozi ọma, olee otu m ga-esi nyere ndị ebe anyị aka. So m sị ka m bịa bido lee ma m ga-ekwute obere okwu a n'ekwentị. So biko unu gbaghara, because aga m na-asụtụkwa English na-etinyetụkwa ya, na-eme ya bụrụ Igbo. So aga na-asụtụkwa English na-asụtụkwa Igbo, bata aga m ifocus n'asụsụ Igbo nke otu ọbụla m ga-esi menwuo ya, because ihe na-eme n'ala Igbo anyị mgbe ụfọdụ ọ na-agba m anya mmiri. Chineke gọzikwara n'obodo anyị. Chineke gọziri obodo anyị bụ Naịjirịa, gọzie ebe anyị bụ ala ndị Igbo. Ihe ọṅụṅụ na ihe oriri dị mma ka Chineke ji chọọ anyị mma. Ihe na-enye nsogbu bụ na abịa na ihe gbasara health care, abịa n'ihe gbasara ụlọ ọgwụ, anyị na-ebetere anya. So ọ na-ewute nke ukwuu. And ndị ebe anyị mgbe ụfọdụ a na-amacha, onweghị onye a na-atụ ụta ma ọ bụ eblem. Mgbe ụfọdụ a na-aghọta ihe mee mmadụ, achọ onye a ga-asị na ọ ya mere ya. Mgbe ụfọdụ ya eweta nsogbu, weta nghọhie n'ezinụlọ, asị na nwanne gị ma ọ bụ enyi gị ma ọ bụ nne gị ma ọ bụ nna gị ma ọ bụ nwanne gị mere gị ya. Ọ na-ewute nke ukwuu. So ihe bịara mechaa bụ na anọghị m n'obodo. So beta anyị lọtara ụlọ. So ofu nwanne di m na-akọrọ anyị na-akọ n'akụkọ, kọtacha ihe gbasara stroke, nke ọ bụ ya mee mmadụ ofu akụkụ ahụ akpọnwụọ, a na-akpọ stroke. So a na-akọ nnọọ na-akọ so nwanne di m ahụ bịa sị m lekwana otu a ga-esi mekwanụ nnọọ ka ndị ebe anyị nakwa na-aghọtatụ ihe na-eme. Mgbe ọbụla ihe mere, a na-adịrịrị onye a ga-asọ ya mere onye a mere ya, ikwu gị na ibe gị mere ya. Chai, nso lekwana otu a ga-esi mee ya, ọ bụ isi ya n'Igbo ka ọ bụ na isi ya na Bekee. Ya sị m na ọ bụkwara na ma ọ bụla na ọ bụ n'Igbo, imirikiti ndị mmadụ ma a lot of people nwezi ekwentị, ha nwezi phone. A lot of people can afford having a phone these days. And ọtụtụ ndị mmadụ nakwa aga na YouTube. So ya sị m maybe m na ga-anụ na YouTube na-ekwutukwa na ụmụntakịrị ihe a ka a na-amụtatụkwanụ. And ọ bụ ihe m gụrụ, ọ bụ ihe m na-arụ. Ihe m gụrụ bụ nọọsụ, ilekọta ndị ahụ na-adị. M bịakwa na-akụzikwa ya akụzi na ụlọ akwụkwọ ndị nọọsụ a na-azụlite. Ọ ga-adị njọ ma ọ bụrụ ma akara aka ahụ Chineke nyere m laa n'iyi na enwe ndị m ji ya na-enyere aka. So elu n'ụbọchị taa nnọọ, agachara m ụlọ ụka bata. Ama m taa bụ chọọchị ndị nne na obodo anyị bụ Naịjirịa. Ndị nne mama isokwa, Ezinnugo mama isokwa, ọ bụ nne m. So m bịa si chọọchị bata, m sị mba, mgbe ọbụla a na-adị bizi onwe mgbe efe na-adị, m sị aga m ejisichi ike rekọdụọ something today. So biko unu laghachitakwa na chanel a, aga m na-ejisi ike, ọ bụgodiri ofu ụbọchị n'otu izu ụka, ka
ka m nwere ike na-erekọdụ something. Aga m ebido nnọọ na ntutu isi jiri nwayọọ na-akọtụcha ụmụntakịrị ihe na-eme na ụmụntakịrị ihe anyị na-ahụ mmadụ na-emegasị. So aga m ebido na ntutu isi. Nke mbụ m ga-ịkọwa bụ nke a na-akpọ traction alopecia. Alopecia mgbe ntutu isi mmadụ pụsịrị. Mgbe ụfọdụ o nwere ike ịbụ n'akụkụ, mgbe ụfọdụ o nwere ike ịbụ anywhere n'etiti isi, anywhere. So nke traction alopecia ahụ ka m ga-ebido because asị m aga m ebido n'isi kọwacha ihe nnọọ, anyị ga na-akọ ya nnọọ ruchaa n'ụkwụ maọbụ ọkpa. So traction alopecia kwanụ ọwụ otu anyị bụ ndị Afrịka, anyị na-adị akpakarị isi anyị n'ọkpa isi aka anyị weaving braids, right? So ya mee mgbe ụfọdụ isi mmadụ akụkụ ebe a bịa kpụchacha maọbụ akụkụ ebe a kpụchacha, ndị oyibo na-akpọ traction alopecia. Ọ na-emekarị ndị ebe anyị, o nwere ike ọ na-emekwa ndị ọzọ, but ndị ebe anyị ka ọ na-emekarị ebe ihu na akụkụ ihu isi na akụkụ isi eme ya bịa fopụsiwe. Okay, so ọ bụ isi akpara akpa ya akpasicha ya ike ya bịa dị tight, so ntutu isi ahụ nwere ike na-efopụ. Ihe ọzọkwa na-eme ya bụ ka a na-akpọ dreadlocks. Abịa kpa isi ahụ alọkụcha ya ma ya anọcha months, so ọ na-eme ntutu isi mmadụ efopụsịa. Ihe ọzọkwa bụ relax eji ete n'isi, mana ọ bụrụkwa na otu Chineke si ka anyị ga tewe isi anyị. So mgbe a bịara tewe chemical relaxer ọhụụ anyị na-akpọ relaxer, abịa tewe ya ịma kemikal gwakọta a ga-azụrụ ya abịa tee ya, na-eme ka isi anyị dụnụ soft, dụnụ long, dụ ya beti ọ bụkwanụ ntutu anyị. We have our own hair, natural hair that God created for us. So ọ bụ na anyị ga-ejisi ike na-maintain ya, because relaxer ọhụkwa nwere ike ịkọs ihe a na-akpọ traction alopecia, isi mmadụ a na-adapụsị. Okay, so ihe bịakwa na-ehepụ ọ bụrụ akwụsị ite relaxer ọhụụ, ọ bụ n'ihu na inwewe na alopecia ọhụụ, traction alopecia, maọbụ ịkwụsị ite relaxer, maọbụ onye ahụ ejisitụ ike kwụsịtụ ịkpa isi aka ahụ, kwụsịtụ ya nwa obere for couple of months n'ole ma isi ahụ ọ ga-adị beta. Okay, then ọ bụkwa na ị na-akpa isi aka, ihe nwekwara ike ọ bụ na ị na-ada akpalasị isi ga-azụ mgbe ọbụla oge niile nnọọ, ị nwere ike jisi ike kpala ya akụkụ ebe ọzọ, maọbụ kpalata ya ebe ihu, nyetu akụkụ ihu gị na akụkụ ebe ihu ibe isi ebe ntị gị, nyetu ya obere ezumike. Ụmụnne m na ụmụnna m, ọkwa ka ọha m n'ọnụ taa aga m akwụsị ebe a. Okay, aga m akwụsị ebe a ka m gaa sie nri. Makwana ka m gaa rie nke m siri esi already na agụ abịakwala. Okay, agara m chọọchị, si chọọchị lọta, so m si mba enidiri m ibido ihe a ugbu a. Every time busy onwe mgbe efe na-adị, so biko ige ihe a onwe ihe ị mụtara, biko share ya yere na ndị ọzọ. Like I said, aga m ezitukwu unu ihe ọzọ dị iche iche maka ntụtụ. Anyị ga na-akọ nnọọ ihe a na-aga, onwekwa onye nwe ajụjụ ya ọjụọ. Ngwanụ ka ọ dịnụ, jisi n'ike. Again, happy Mother's Day ndị nne niile na Nigeria. Ndị nne mama isokwa. Ngwanụ, bye bye no, ka emesịa no.